Bishop. Humbug Good afternoon. Yes. A. Okay, man, how will I never got any one from Gadi room away in town? A. Where the phone will get polish, you get away a bit, get away another day. Moses on them, Moses on. Come to say an aleva. Tanwa, the Leros and where a vast. Where I so be, that came when. At that time when I so be, the Leros Ota. and where a phone, Okay. I Precious. precious on ya. Or Harry. Therefore, Ndi 25. a more long one all. Mba. Illubolate, Mba. Wapakadishi, Wapakadishi. Kebishina na era. Eshimo. Imo State. One year bear. Aumoye. Oye Nigeria. He 1 year bear chile kapo kebiranga wabsi way Nigeria. Mbise. Amoye Mbise. A bear than bisa, Abon Mbise. a bear na abo, Nguru. a bear na guru. Omoma. Mpaga na maga hadendo. Mommy Mudindo. Daddy Mango. Oh, nago mwana. Eh. No, do, oh, Oh. huh? Oh. Gini burun nage. Ọrịara ya ahụ nwụọ. Ọrịa gịnị gburu nna gị? Like ọ just daa Ewu, daa n'ụzọ. mpa gị dara ada n'okporo ụzọ. Ee. O fentiri efenti. Ee. Okay. Ọnwụ fenti na family. Family ndị Mbaise. Ọnwụ fenti. Pagoji aṅụ guf. Mba, ọ na-aṅụ guf. Ara ọgbagha nna gị tupu ya efentie. Mba. Mmaghị ọwa onye ara. Mba. Ị ma nri echi? Yes, mma ire eshi. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, m mụrụ ọrụ. Ọrụ gịnị ka ị mụrụ? Okay. M mụrụ otu esi esi nri catering. M na-esi nri very well. Ewu onye mama putu ga-ebịa nga agwa m ketịrị. Ị mụrụ ka esi asọmdatọchị hia. Okay, m minere ewu Asọmdatin. Ị ma ihe ị mụrụ wisi nri. Ee. Osi ite. Bracket. Nwaanyị mama putu. Abụọ bịa ma. Ụmụ nwoke ole tarala gị? Okay. Ịbụọ. Aha ha. Godswill. Chidebere. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba, m na-eme ya. Ị ji ada ụda amụ? Mba.
ihe ọdịda ọdọọla gị mbụ mba, ị ga-eji okpu eme ka ị na-eme without m na-eji okpu. ejila leda politin bag taa gị mbụ Mba, atala gị n'ime moto mbụ mba, ele nga a na-ata gị ọ na họtel ka ọ n'ụlọ mmadụ n'ụlọ mmadụ. hotel a na-ata nke na-ebo na nke na-ebo atala gị n'ime ọhịa mbụ Mba, iji aṅa amụ mba, ịgbala akwụla mbụ mba, nwoke taa ga na-akwụ gị ụgwọ mba, otele ekeme gị ọ n'abalị ka ọ na-eji eke gị ka ọ n'ụtụtụ okay. So, like, o dependere. ele mgbe ara otele na-eji agba gị ọ n'abalị ka ọ n'ụtụtụ ka ebi ịgwa m so dipend ọ n'abalị ka ọ n'ụtụtụ ka ebi ịgwa m o dipend Okay, ọ n'abalị. otele ara ọgbụgba n'abalị otele gị ọ bịala na wasapụ nwoke mbụ Mba, mba, iji agba ncha jee ji aka ahụ onwe gị n'otele mba, ị nwere otele ushi mba, enweghị m. ọnụ nwe ọ na-esi ushi Mba, agwọọla gị ara mbụ mba, genotype gị abụ m AA, ọbara gị O positive. ị ga-enye ele ụdị mkpu ị na-eti M na-eti ya ma m chọrọ ịnyụ. Jesus. Iwe wela ga-enye ele ụdị mkpu ị na-eti ka bịa nga achịkọchị iwe wela gị chere. Okay, m na-eti abịawala m biko abịawala m o. abịawala m biko abịawala m nwoke chọrọ ọ ga-esi obodo oyibo ka ọ ga-esi be anyị Achọrọ m ndị Naijiria, achọrọ m ndị obodo oyibo. congratulations kpọọ nọmba gị 081 088 75013. Thank you.